Ekwulobia digo ma udo amaka obodo Ekwulobia na Aguata okwu na bugwo na udo na-ebute ezigbo ibe udo n'ọnya na-ebute ụgbala ibe akwakụ na ibe nwenwe okwu na bugwo udo ni anyị mela digbo mana be anyị amakazi Ekwulobia ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi onye ọbụla na ofu nnukwu ife bụkwa okwu akpụ n'ọnụ bụ nke na-amapụ ọtụtụ ndị Ekwulobia ume bụ ife gbasalụ construction of drainages maka na anyị ma na Ekwulobia bụ obodo dị na mgbadata wụ ebe ọtụtụ ụzọ a na-alụ ebe ndị ọzọ gasị na flow channel ya na-agbadata Ekwulobia ndị anyị afụgokwanụ ọ na-esi alụ gota na Ekwulobia nyetukene ụmụ Ekwulobia nkọwa banyelụ ife ifụrụ observation gị n'ife gbasalụ the flow channels a na-alụ that is gota mmiri si na ya aga ndị nke alụsịrị ọfụ ma ndị nke aka ya alụ yes ebe a bụ ebe okwu akpụ n'ọnụ for now maka na geographically I place like in a slopey here so ide niile na-aga na ụmụ mba dị iche gbara gburugburu na-abatacha Ekwulobia like Isofia, name them Nanka, Ibuku, Oreli, and all the rest. So our problem daily Ekwulobia, and they can work. They change. Miliga Abada, Labor Gabada, and the construction company now all by the two separate construction companies. Hana Lokwana of ma, but good a thing. I will a good works committee. I set it up by Batra. I pick each person from each village, 9 villages. Were constitute to anya mandate ha na-agagharịkwanụ here and then ịchọpụta ebe ọ na enwere wrong connection because ọ na-abụ at times enye ndị ọlụ fa na-alụ n'osi masa but ndị works committee anyị na-echekmate ha ebe anyị nwere problem bụ ebe a na gathering point ebe mmiri na-aga anyị nwere one n'Umuchiana ụzọ anwa gbadara Ecobank abịa na-afụta anyị na ọ bụrụ na ide niile na-esi Aguata and Isofia towards Eke houses na-agbadata na ọ baba that Ecobank na ọ ga-abụ nnukwute disaster dịrị Umuchiana because enwere a nice gully enwere a nice water channel except ma construct so ebe a ka ndị Umuchiana na-emekwa agitate wee na-asị na anyị nidile enyemaka steeti gọọmenti ịgbata ọsọ enyemaka if na etili proper drainage channel from that Ecobank gbadalo to collecting point bụ Mbuze ọ dịkwa otu ọnwa n'ụzọ nke Umuchi ebe enwere Umuezenofo primary school beside the Baptist Church. Ebe ahụ the major place ọgbakọ mmiri na-adị nke na nka na-abịa nke Isofia na-abịa towards Umuezenofo nke si park na-agbadatakwa so ebe ahụ ka enwere major challenges. Anyị dego several letters and anyị emekwune gọọmenti approach n'agbanyeghị na gọọmenti of Anambra State gọọmenti of the day na-agba mbọ rie nne maka ịna-esi anyị ife a na-eme na Ekwulobia ọ na-adị ka ọsọ Ekwulobia ka a pụtara according to ndị na-ekwunu mana onye ọ na-eme omume ga na-ebe obe so anyị na-agba mbọ ịfụ ka anyị draw government attention even na these two major places mgbalafa ka e nyere proper check mee ya dịka o si kwesị the drainage system ha na-alụ so far ọ dị of standard ọ dịkwu spacious enough yes so ọlụfa na-aga ọfụma anyị ekene gị n'ụdị pụrụ iche ọha obodo unu anụgo nkọwa pụrụ iche Ekwulobia nyelụ ọkachasị n'ife gbasalụ drainage maka na ife niile a na-alụ ofu ife kacha amapụ ndị Ekwulobia obi bụ ife gbasalụ ebe mmiri si aga dịka historically anyị ma na erosion bụ a very big challenge n'ebe Ekwulobia nọ for years ọ bụrụgo ife na-akpọkaghị na Ekwulobia maka na almost every year the erosion dị na erosion site Ekwulobia every year ọbịa na ọ dịka ọ na-eme expand ewepụ the intervention Ekwulobia na-eme on the erosion ọ kalago ịga beyond ebe ọ nọ so this time abịakwa na-alụ flyover it was a very big concern
mana dịka ife President General Ekwulobia kọwapụtalụ now ọlụ na-aga and enwelu serious consideration n'ebe efe gbasalụ ya bụ drainage dị nke ọ kọwakwalụ na a na-akpọtụlụ the government of the day bụkwanụ the government nwelụ very special and unique interest ebe Ekwulobia nọ na-ayọfa ka fa na-efolo ka adị sure na ụzọ afọ alụlụ ma flyover alụlụ ma mmụọ traffic and attraction a ga-eweta na Ekwulobia na flood abịaghọ bịa bụlụ ife ga-eme ọmadị zone o kwesịrị ịdị. Anyị kene gị n'ụdị pụrụ iche maka nkọwa ndị a. iruo na-ekwusikwa na mmiri niile si Ogboko bụ ebe a ka ọ bịara. Mmiri niile si Ogboko isi ọbịa and Ụmụeze bụ ebe a ka ọ rara. Na-ekwesịghị ibe ọbụla ha na-eme ka mara dị Chineke chọọ ide ebe direct ihe mana ọ na-esi eme ndị ya. ihe ha need but ihe ha need ime inwe provision for that community effort because ha shrink ha na here the community effort bịa onye ya nsogbu so ebe nke ha jedebelu need ịdị wide enough mgbe community effort ya abịazi onwe no the community must do something here to solve the problem because ọwụ ha na ha nwa shrink ya their own community mecha mee nke ha that their own will destroy it. Example, ihe a ha mere ebe ni. If una that place get at the wide. Very wide. Abiazie join oya link ya na that place. So you know ya get ebe a get if ihe yes. Why get maybe expand. Yes. Then obviously in there's a community effort will now continue from there. Exactly. Yeah. Nah. Hello? Ụzọ akịta ebe a ịma si otu akịta ka esi nweta spot like this gbago and ụdị mmiri na-abịa ebe a na-adị too heavy that ọ bịa jump scatterzie everywhere here na-asachala everything na-aga ebe a gbago n'obere on a overflow scatters everywhere. Propose one to help us widen the width of this gutter and not only widening it ordinarily but either block work or cement work flow along here. If not, it will just scatter everywhere. And already milling eats, as in on eats away the soil in the around it. Yes, because no any cement or block work. Most preferable concrete with work. with iron base. Yeah, iron based concrete work. Okay. This road, motor for like, let me say, for like 9-10 years. But now November, this demolition I had to buy almost at least 70 trips of sand ever, cost like close to 900,000. Because I need a drop about 13,500 now for each trip, times over 70 now this road alone. When you naga be a maccord, man, throughout this festive time, Christmas time till now, motor na gear. So now here our community effort, I mail.
So Acharanda, India in a mega say with the little we could do, but yet Imechakwaya Ofumizoronu, it will just wash away all those things. So now the most or the best solution I feel Ebagadebo, and we can expand the size of this gutter one, then make concrete work. Say about channel way of ma. Then Bupia to the major road. Bupia to the major road. I think that will serve better. Okay. But one of it, these are the only two places. I'm going to challenge. Okay. Even the way I'm seeing it, ever maybe before, ever how the water million or much as man, I'm it will flow. Yeah, I suggest by Mamma Walike in Yala Makaya Bonigo. There so many all I this so invisible that I don't know about the kind of Nigeria. I mean, my name we can Yala control the German floor and the something like this. Connect because Nukumrizo Ebani Neketa, Ebani and I do over flooded. The whole of this place, in the Jeba and Aquafa. Not the go notice. And we shortcut I hate Siputeba. So the works are recommending that this drainage be expanded in order to accommodate the heavy flow that come from this direction. That's actually the works recommendation. This is one of the major water collectors. Afambo, Honorable Kingsley Zago, the chairman of Ihobara village. Biko, Inanyebe Funam, every right thinking human being, Afugona, here and a lobo effort in futility. Because the aim I will open up this place, but challenges are in a family millionaire trouble behind us there. Then we extended this thing to this feet on here. Now, either slab or this thing here, the volume of water now Abia here. Now Gafe. Yes, I can see it. The volume of water now got almost more than half of this thing, Manuku Mirizo. Because the Marine Nesi is Sofia, some part of Ikenga, now Abieba, and so many. So because I went ayo Ekwulobia. Dika ha bia golofia nene ku efuna no. This thing kwesele ka ewepie. Instead they extend the height of this gutter. Obogote enu dika nka mmiri puta ogalo onwe enwero need of covering this thing. Cause e cover ya the volume of water na bia bulukwa akirika na ihe ndị ọzọ bia ebe a. Ọ ga-abatakwa mebiele ndị nwe filling station ihe. Okay, school to either ban a church or so Imana Afuni na tebe enwerokwa isi. So biko yaka isi ka yo Ekwulobia yoko the contractors and then alwa. No, he who wears the shoe knows where it pinches. I want to buy my Alpha Tagaleba for many years. So covering this thing will still get us back to where we started. So I went out your biko we put this slab open ever up, then extend the fence. The gutter fence can make flow easily. Thank you so much. Okay.
This is one of the drainage water collecting center for Ekwulobia Ọka Road. Because kekọwalụ ọhụụ obodo ife anyị nọ na ya n'oge dị ugbu a. Na mbụ afọ m wụ Nze Titus Okafọ. Ife anyị ji maka ya pụtara n'anya anyị buru ibu. Ọ ka maka ọdịmma obodo. Maka ife mmiri na-eme na be anyị ebe a karịrị mmadụ akarị. Ọ bụrụ na anyị ejechago n'ebe ma ndị ekwesịrị ịlụgasị ọrụ, ọ bụ eziokwu na gọvanọ anyị wụ Prọfesọ Soludo. Anyị nyegodoro ekene na ndị ọrụ goro alụ maka na otu onye na nke o mere nwee ike imekwa ọzọ. So anyị wee n'otu aka nwa were na ka na-ayọkwa n'ihe maka na onye ije elughụ analụghụ ike iji anaghị agwụ ya. So anyị na-ayọ n'ihe ka biko gọvanọ biko ka onye ruola anyị anya ife mmiri na-eme na be anyị ebe a dị too much. Ịfụ nwa obere nke aka hịara ahịa mmiri ezobekwara na ọhịa ka ọ hịara ya were mee ihe dị otu a ma ndị nke anyị jegoro nene ma ndị ọkwa sosiri ma ndị ọbara na be ha. So enyemaka ka anyị ka na-ayọ n'ihe nnukwu enyemaka n'ebe gọvanọ anyị nọ ka biko ka onye ruola anyị anya mara otu a ga-esi gbatara ya ọsọ enyemaka. Ọ ka nwekwara ndị dị na mgbada anyị ka ya bata mana ndị ekpochara m ite ofe ba ji esi nri. So ya ka anyị ji wee nọdụ n'ụbọchị tata wee na-asị biko ka obodo nụrụ onu anyị were gbatara ya ọsọ enyemaka. Ekene mmiri biko afọ m bụ Comrade Ezimora Uchenna Kingsley. Ihe anyị na-enegala anya n'ime ebe a kịta bụ nne anya na ndị afụra na the other joint ebe ahụ from Isofia mmiri si Isofia Ikenga ụmụọna whatever wee ebe ahụ ka o si nke si ebe a si from the other direction wụ from Nanka ka o si some part of Agụlụ wee ebe a niile ka ha ncha niile na-agbadata n'ihu First Baptist Church Ekwulobia ka anyị nọ now. Dị n'anya ihe a bụ the flood channel ahụ niile bụ ebe a ka ebudara etu Amudo. Ihe a bụ Amudo ka ebe a niile galụ. Then ebe a joinụrụ ihe a kịta from ebe alụgoro ọrụ owu here now. From here now down to Mbize wụ block walk ka alụrụ ya ọ bụ ihe a niile from here to down to Amudo block walk. And ihe a bụ mmiri izizi zogolu. The damages will be the cause. In Anya, you can see part of the damages here. I gbadazie na Mbada. They have a lot of damages. In her course, you go down to that place. You go say when in subsequent days or in subsequent time. The man and Andy didn't be Mbada here making it yapu. So because the appeal line and Meoka, Abatara, you're saying, Maka, I will see show other places even with damages. The Kekenemon. So the major request we may make Ibuna, being that now this flow channel now, Osigo they are expanded. Ekwesị can manage very well, both in terms of the expansion and reinforcement, because now the flow do gadalo and they go heavy. So if there's this place now shrink, more we lose a block work, guide the base down. All that will be serious disaster. Okay. Take from here. Here about from Nanka. And part of our 1 year we have now. The gutter alolo now. This very one, at least all the more deeper and they expand. Then if there's ever a food the milligates in cash rank. I think one of the residents onye ndị bi around here nọ ebe a nwere ike ịkọwala ikwu ihe the damages ihe a na-cause ebe a. So madam biko gwara anyị the damages ihe a na-cause here. Biko ekene m Chineke gozie. Biko ihe nji akọ ihe mfuru ebe a out of experience. Na mmiri na-aga ebe a ma mmiri si na nka ma nke si agụrụ ha chara aga ebe a ndị ọ na-awa ozo. This compound, I am a beer. My room need a million abacha. So you need to be no criteria. Go to Alola Abraham, million in the even in Castle last one. I only on an onilo, who to the million battles. Now, you have open mother couple. Now, from that
First Baptist Church, yeah, the same got I can on him here. And I'm even for the block walk. I'm like the collapse going car. Now the block walk okay collapse. Million na uba be onye bi eba. Million na uba be onye bi eba. Now you quiet can I go? Thank you very much. Because what can I have again? Kowala onosi batapolo. Honorable Dozia Kunde, how money amudo umucheba. Even a member no mabuna milli flood water see from all various communities. This is the lowest point. So I would always buy Hana Loz Okita or Chiwa Ibua. You can't hear about it. You can't hear about it. So how about you? We're joining on the other one. And that Omit is your because where the you see a lot of hard work had already been done here. When you look at it here, if on one out to ever now, and you need to come here. Come here. This is their meeting point. Okay. So here is where the two flood channels converged, and whatever that should be done should be taken into account. The volume and the velocity of the coming from the two sides of the road. So effort must be made to deepen this place, widen it, so that it can now collect the whole water that is coming from Nanka, from Usofia, from Ikenga, from greater part of Ekwulobia, even Agolo, towards this place. So this is their meeting point. All those, this is their meeting point. And if you go down there now, you see the havoc the thing is causing. Thank you. Okay. Yeah. This is Ofiudo in Amudu Muchi Ekwulobia. And this is one of the effects of the flood that is coming from that side. You see how this place is being deepened every day, and if nothing is done by this rainy season, this place is going to be a catastrophe, a place of business. Biko afọ m bụ Nze Ndụbụisi Ezeobi na anyị nwa ndị bi na the community a na-enwe this erosion. I will now appeal to the state government and even federal government and the local government to have to our aid. Now, only in if I want to in for the damage, the flood in our coast here, all the very big. And I want to say community, the community. I will go back. I'm going to go mana mba niile na-agba na n'iyi ewe na-ayọ state government because mmiri niile si na nka ndị Sofia wụ ebe a ka a channel vancha niile down to the Erosion side, and ọ na onwe ihe emele as soon as possible. Ịma na ndị niile bi n'okirikiri ebe a ga-akwapụ, so anyị ka anyị ji ayọ state government and even local government and federal government ka ha bịa to our aid na onwego ndị ọ na-ine anya na mgbada ifu na onwego ndị the Erosion kwapụchara their building and their fences. So and ndị niile bi okirikiri ebe a na mmiri na-eji na this na na-anabaghị urudu mmiri onye ọ na-achịrị obi n'aka maka ma na nke ga-eme mana sọsọ ofu ụzọ mmiri zoro this year kọsụrụ kwacha ma fensị ndị mmadụ bacha na be ndị mmadụ mebichala ya okporocha ma ewu ma atụrụva ma ihe niile were gbada na mbuze and some properties. So biko anyị na-ayọ Prọfesọ Charles Soludo Nwamgbafọ biko ka ọ bịa to our aid. Now if I na-ayọ, thank you very much. Okay. Okay, kọwa kenela ya ọfụma ebe a nọ ife a kịta. Okay. Afọ m bụ Nri Ọdụchukwu Okonkwo, Vice Chairman Umuowe Community dị n'Umushi Ekwulobia. Ya bụ drainage bubatara mmiri from Osi na nka
ụfọdụ si Isofia, so part of Ikenga, gbadata side there. We join on our First Baptist. Then from that First Baptist, gbadata ruo ebe a na. O nwere extent ebe ndị government of Umowele ludebe ebe Ekwulobia. So aludebe ebe a na. From ebe ha aludebe pụtazie n'iru ebe a na cause this havoc. So ebe a ka anyị ludebe na anyị nwere ike. We na-ayọzi state government. Governor Chukwuma Soludo biko ka ọ gbatara anyị ọsọ enyemaka na ike anyị ahụzikwa n'ihu ebe a. Ọ bụrụ na onwe ihe mere this year, ị na-anya ifu fensi mmadụ na a lot of damages ọ na-cause. Fensi a kịta dị after fensi a nweta ụlọ, so ebe a kịta dị at stake ma ọ bụ na agbataghị ọsọ enyemaka. And if I bụ the flow channel bụ ọ collect mmiri ma Isofia ma Nanka ma other part of Ekwulobia, ebe azị ka o si ebuda ya to the erosion. So na ọ dị ezigbo mkpa na a control ebe a very well. Alụrụ ya very solid wide drainage channel to iji wee save buildings ndị adị by the side, because if not, these buildings are highly at risk. Exactly. So if I go the Ekwulobia erosion and if I go the catchment portion, the water catchment section, of which now collect all the floods from the highlands, that is Emili Sigasi, Isofia, Ikenga, ma part of Ibuku, Agolo. Or ya ka tego side amma da nuka da nufum ma da tuwon ne ya kam kama ruwa okay, kọwa kenela anyị onye bụ then gwa anyị ife anyị ji wee nọrọ ebe a n'oge ugbu a. Okay, mụnwa bụ Nze Godwin Chukwuka, ama onye Umuchiana. Mbuze na-agba n'Umuchiana ma ọ na-agba n'Ekwulobia nwere ebe obido na ebe ọ na-ejedobe. Mmiri a niile anyị jegoro kịta, all this gota anyị jere, mmiri niile si ebe anwa bụ ebe a ka ọ na-erest. Ọ bụrụ na ị na-anya down here, si ebe a gbada na ndịda, ị na-anya ebe anyị kwụ already here, mmiri erikubego ana. Nke bụ na ọ bụrụ na ọ continue, this gota afụrụ na awara a cave, but from here now riwe ana ya. Ọ bụrụ na ana ya nwa, ọ bụrụ na oricha ana ya nwa, the main thing obu a cave. So ihe anyị ji gbadata here now, anyị ka ga-egosizi unu ebe mmiri niile si ebe a si gbadata ebe a. Mana nọ ebe a the reception point. Ihe anyị na-ayọ, we thank previous administrations n'ihe ha mere ebe a. Mana anyị na-ayọzi the present administration. Mbuze na-adị mmasị ineghara ya anya. Ọ maintenance mana ọ ga-adịrị gabazie. So ka abịa like ebe a na anyị na-apụ. Okay, if we na ihe ka eji kpochie anyị ya oge. Which other dam? If that down there, up there, we go there. The water collector. Water collector. Here, about 70 pass. About 70 pass. Get go here then and and you know that thing now. Eba corner will million bodata. Or circulate here. Rest to where gaba. Manakita where's the Obia and gas stretch. We damage down. From here, down. I will go bank budget. That's the good 80 years. I'm going to budget there. So, say about one because I get what towards the other side. I will have million and I collect there. We put that down.
So I go school because of our headache. So one of the urgent government in the dilemma now, this catchment now may collapse. Only the reinforcement because all the bag go weak. From the look of things now, most of the under be open, which Melona this place now the risk of collapsing, and the moment it collapse, Omana catches in the whole flood will cause more havoc to this area. Behind now. Okay. From Echo back. Back on the end. Okay. So, if we go, Yeah. okay. All from Echo Bank. You see about one. Where go this place? So, Milina be here. Please. Okay. From Isofia, Abba, Ekofo to Echo Bank. Our prayer now, Mbu. Ndana Ruzuza now. Upon Hangway Ike now, direct some of the floors. Neighbor that I said. Oh, yeah, when I'm in the back, getting Ike, Ilarola. The village. Ebidogo, Lower Aguata, from that Echo Bank. We'll just not about 3 poles from here. Now, that's about why I see now. I'm one for where to take it. For now. So, I know government gave me all up to 5 times. We are trying as a community. We are trying, but government is asking assistance from government. By now, any channel go towards one direction. Okay. So now we have to go see. How many days you been mad Are you saying that the water will come to this way? Okay, it should continue. All is it for the money to be over. Okay. Go like this, go like this. Okay, better perfect. The volume of water is washed. Don't worry now. Don't worry. I get the paper. Someone I go to. Someone I get it.